je ekele mugo ha Chidebere Nwido ka gadajogu ade gara Nsụka ha donado unade kengere jebi nworu manida chiregoro no hom ha paliri m njem o kemujerenu na Spain kemuje kilemeno Mrs. Ojugo Akwaji Ugodiora mawa no Spain nwa iche Olive Banwuba n'Ụmụọkpara ji n'Ọgbọ n'isi ala Mbano local government area n'Imo steeti nke bụ na ebiba na Spain nwunye Kolombo Akwaji Nwachikwem Akwaji n'Ụmụozu n'Imo steeti Ugodiora mawa no Spain ha degara Nsụka ekilenugo onye ya donoyi taa na-eme cheta ọmụmụ gị ha bịanụ m ka m kilemenu gwanyị agama n'ishigo ma ọgụ na ndị dị nta bụgụ n'ike ka gị ịmagana nwere ndị amụ gbatachara gị na eme ha demakwa go ha bamara Chukwu dugeje ka anyị yọmananụ eze Chikwoke abịa mụrụ ahụ gwa ya gamododidike oluru manya owere obele onye nwe obele ajụkọ gese ya Chukwu abịa manya ekilenugo ụgwọ narị atọ egwu anya ekile gị olwere ihe lwere enyi agụ batashwa mgbada tiwere ọsọ oje na mmadụ Chukwu manya ekile gị n'ishi Ugodiora mawa no Spain onye ya donoyi adegara Nsụka na azụ gị happy birthday to you nwanyị ọma ọmụma weshi elelewe jegoru munye maruga umamu gesho mekpere munishigun tabusu gwanya gama kware nuguzo ne mbuza dugo Spain erilishigu ijegbo ni ya jahe iyo mane kekpe iyomihu na zebem na lenu gwanya gama nishigo evumunuche gị ile ya bụghị njọ sokwa ya gama mezuhurenu gị ya bụ ekpere m n'ishigo ta na-emeche ta ọmụmụ gị n'aha eze Chikwoke abịa mụrụ bụ onye kere eluigwe na anụ n'ihe niile na-ahụ anya ise happy birthday to you Ugodiora mawa no Spain ụmụ Chukwu abịa makere gị na sonogo mommy m happy birthday Chukwuebuka Akwaji na-asị gị mommy m happy birthday to you Chinedu Akwaji na-asị gị mommy m happy birthday Ọgadima Akwaji na-asị gị mommy m happy birthday anyị ma gụdụ n'onye ya hụrụ onye ikekere nwego lọtọko Chukwuemeka Akwaji na-asị gị mommy m happy birthday to you ma mụ na nwamba degara Nsụka soro n'hega na azụnụ gị happy birthday so ma shigirenu gị mgbe ile asorogodoro ya dum asorogodole jevuza monwo Ugodiora ma hiya dike chile mogunechana ga-agwagwo moshishi eje kefule gombe aya dunugo yi na nkwo dunugo yi na eke dunugo yi na orio dunugo yi na ahụ adegara Nsụka ekilenu gekele atukulere ojimiri nara munye pangma me soro n'umugu ya ohu yọrọ gwụ yọnụ mema yọkọnụgụ ka bushi na ebushi yọchara gị na gbabe honya